Ndewonu ndị ebe anyị, ndewonu. Ọ bụ ihe dị nwa unu nwaanyị, nwa afọ Igbo. Ọ bụ ihe dị nwa unu nwaanyị. So abịakwala m ọzọ n'ụbọchị nke taa iwetara unu ihe mmụta ahụike. Ọ bụ na taa bụ mbụ ị na-abata n'ihe mmụta, ana m eme mbịa sụchaa ya, tapịasịchaa ya n'asụsụ Igbo, den n'ikpeazụ na-abịa chịkọta ya ọnụ were ekwu bekee. Okay, chịkọta ya ọnụ. So if you are just joining my channel for the first time, my name is Linda, and I'm a healthcare professional, and I conduct my lessons in Igbo language, and then at the end I'll summarize it in English. Okay, so I'm going to start right now in Igbo language. Okay, so ihe m ga-ekwute okwu ya n'ụbọchị taa bụ ihe a na-akpọ alcohol, mmanya, ịṅụ oke mmanya ọkụ, ịṅụ oke mmanya ebe ọ na-egbuzi egbu na-aba n'isi nke ọjọọ. Okay, so ihe a na-akpa alcohol, ndị na-aṅụ ya na-aṅụ ya mgbe ụfọdụ ha aṅụọ ya so that ka ha hafụ inwegasị nsogbu ma ha aṅụzi ya, because ịkwụsị ịṅụ mmanya onwegasị ihe ga-emegasị n'ahụ gị. Okay, beta ọ bụrụ onye ahụ chi kwesị, ọ ga-eji nwayọọ kwesị, beta ọ dị mma na onye na-aṅụ oke mmanya ji nwayọọ kwesị ya, because ọ na-emebisicha ahụ niile. Okay, si n'isi ruo n'ụkwụ, ọ ga-emebisi ihe dị iche iche. Then ụmụ ndị na-aṅụkwana ya nso ka ha nweta effect ha che na ọ dị mma, nọ ihe ọma to them. Okay, ha aṅụọ ya. So mgbe ụfọdụ kwanụ ọwụ ihe a na-akpọ agbụrụ. Okay, maọbụ abụrụ, maọbụ ndị bekee asị na genetics, ọ na-emekwa. So onwe ndị ịṅụ oke mmanya dị na agbụrụ ha. So then ọ bụrụ onye a nwee ike ijikọta nwe onwe ya, okay, maọbụ onye na-ada nweso oke ihe nchegbu ma gịnị, then ihe otu o si mara ọ ga-esi nyere onwe ya ka bụrụ sọ ịṅụ mmanya. Okay, so mgbe ụfọdụ ihe ị ga-ejikwana ma nna mmadụ ṅụrụ mmanya, o nwere ike onye ahụ ya dị ọ ga na-akpakọta isi ya ga-akpakọta ọnụ, ya na-ekwuru gị okwu ya ọ na-aghọghọsi ọnụ, right? Even mgbe ụfọdụ ya kwuo okwu ị ga-anụchi ihe ọ na-ekwu, ya na-aga ije ya ọ na-adagharịrị. I'm sure ọtụtụ n'ime unu ahụ ọnụ onye mmanya na-egbu. Okay, mgbe ụfọdụ onye ahụ aga were mmanya zuo ya zobata ebe mmadụ aga ahụ ya, and then ụfọdụ ha ga-aṅụ oke, ha ga-enide ịṅụ oke mmanya, ịṅụ ya ebe ọ dị ọtụtụ ka o nwere ike, ka ahụ ha nwere ike dị nwajụ. So the more ha na-aṅụ, the more ha ga na-enide, the more ahụ ha ga na-enide. Okay, then mgbe ụfọdụ nwere ike ụtụtụ chi agada efe efu, ha aṅụwa na mmanya. And then ihe ụfọdụ ị nwere ike na ahụ mebi onye ahụ ga ya na-emegharị. Mgbe ụfọdụ ka ọ na-suspect ndị mmadụ, o nwere ike na-enwe oke iwe na oke mgbakasị ahụ, even o nwere ike ya na ndị mmadụ ha na-arụta ụka sef na o nwere nsogbu. Okay, so and then ihe ọzọkwa, ọ bụrụ onye bịa ṅụọ oke mmanya, o nwere ike, in short, like I said, ọ ga-edameji from isi ruo n'ụkwụ. So o nwere ike ịdamejicha isi mmadụ, even o nwere ike imetụta ọbara mmadụ, nke onye ahụ aga enwe ọbara ebe ọ dị mma n'ahụ ya. Oke, onwe ihe m kụzituchana n'oge gara aga na-akpọ pancreas. onwe ihe nọ n'elu okpa afọ anyị ma ịbanye n'ime afọ n'elu ebe a. Ọ ihe na-enyekwa n'aka mmadụ rie na ihe ejisi ike yere nri ahụ aka ka ọ banye sie ga na-arụ anyị ọrụ n'ahụ. Ọ ga-emebikwa that pancreas, ọ ga na-ahụ n'ọdị, ọ ga-akọsụ nsogbu ọrịa, ọ ga-akpata ọrịa imeju. Nke ọ ga-emekwa sef ahụ mmadụ ike agwụwa ahụ mmadụ, ọrịa ọbụla gafe na onye ahụ nwere ike buru, ịghọtala, bikos ahụ ga na alụzi ọgụ otu o kwesịrị isi lụọ. Onye ahụ ga na-enwe nsogbu echiche ya, so o nwegasị ihe dị iche iche n'asụsụ oyibo ma asụsụ bekee, ma nke a na-akpọ olegasị ha maọbụ vitamin B deficiency, ịghọtala, ya ka ọsọ peripheral neuropathy. So ihe ya ahụ menikwa mgbe o nwegasịrị vitamin nọ n'ahụ ndị mmadụ, ị na-aṅụ oke mmanya, ọ ga-adịzi ọfụma n'ahụ gị. So ya ka ọsọ ọrụ gị oke ihe dị iche iche, maọbụ ị ga na-echeme echiche nke ọma, o nwere ike ka ọsọ ọrụ gị ị na-aga atagbe. So o nwere ike onye ahụ nshọtụ ya na-ekwu okwu mgbe ụfọdụ ga-aghọta ihe ọ na-ekwu. Then o nwere ike ahụ onye ahụ maọbụ ụkwụ ya maọbụ aka ya eme ka ọ na-atata nkwere. O nwere ihe ya na-akpọ tata nkwere, maọbụ ya eme ka ọ na-erijisi nke, maọbụ imetụ ya aka sef, mmadụ metụ ya aka ọ gaa na-efilicha ahụ ya ahụ, makwana ya metụ ihe aka ya ahụ ya na-erijisi, right? So now let me just summarize it in English. This is a short topic. So what I'm talking about today is alcohol abuse. Alcohol is a central nervous system depression. Okay, it's a depressant, and it affects the
entire body from head to toe. All right. So, and sometimes, people will need to drink this alcohol so they avoid going through withdrawal. But it's a good thing to stop drinking alcohol. You're going to have to take it easy and then wean yourself off of it. If you are somewhere where a healthcare provider can help you, then that would be great. Then some people have to drink it, so then they get that effect, that they think is good for them, but in actuality it's not. And then some of the risk factors will be maybe poor self-control. Genetics is genetics, okay? Genetically, there are people that drink alcohol in their family, so it's from generation to generation. Low self-esteem can cause people to drink. Poor parental relationship can also lead to that. Some of the things you may see, restlessness, confusion, slurred speech, unsteady gait, when they are walking around, they are like, they can't even walk, steadily. Blood alcohol level will rise, and then they may be arguing with people about their drinking habits, and then they may also be drinking and sneaking in, alcohol. Sometimes they even put it in different bottles. Some people can put it in bottled water and you think they are drinking water, but it's actually alcohol. They have to wake up early in the morning just to drink. Okay, so that's how bad this thing is, this alcohol abuse is. Sometimes this person you may see that they are hostile, they are depressed, they may be suspicious of other people. They may actually deny that they have a problem, and they may live in isolation. So some other things, some complications you may see. It may cause cardiac disorders. Okay, it may cause cardiac disorders, brain damage. It can cause a lot of damage in the brain, and then the person may be confused and all that. A lot of problems that may arise from this. Okay, so there's this cause of confusion that may happen, abnormal eye movements, so they may also lack vitamin B, in their body. So then, leading to peripheral neuropathy also. So sometimes antiamine deficiency, too. But peripheral neuropathy, sometimes they may not even feel, their extremities, or, like especially their foot or their legs. And they may, that may actually cause injury, because if you don't feel your feet very well, you may step on something and without even knowing it, and then it may cause something big. And then it may even lead to amputation. So this is actually very serious. So it may cause weakening of the extremities, the hands and the legs, and it may cause numbness also. And it may cause cirrhosis of the liver. Okay, so it may lead to that too. And a whole lot of problems. It may damage the liver. Okay, it may damage the brain, damage the heart, damage the pancreas. I mean, what else? And then cause neuropathy. So this thing is bad. So if you're drinking alcohol too much, please seek help. Seek help. I hope that you will not ignore it. And if you do not drink alcohol too much, please do not start. If you don't drink at all, do not start. Okay, some people, some research has shown that maybe a little wine is okay, but if you don't drink at all, don't start. If you drink a little bit, just once in a while, a little bit, but don't do it excessively. This thing can damage you from your head to your toe. All right, so that's actually my lesson for today. It's very short, but I hope that someone will get help if they are having problem with alcohol. All right. So the song I'm going to sing today was actually, we sang this at church today, and it's in English, but it's all talking about setting your eyes on God, putting your faith in Him, and working with Him always, by Michael Bettany and featuring Bella Taylor Smith. Okay, and then also the Bible passage for today is going to be from Ephesians 6:10. All right, so just the chorus, a little bit of the song, not all of it. Set my eyes on you, put my faith in you, walk on waves, I walk on waves with you, all I have to do, set my eyes on you, set my eyes on you, put my faith in you, walk on waves,
I walk on waves with you. All I have to do, set my eyes on you. Praise God. So the Bible passage is Ephesians 6:10. It says, finally, my brethren, be strong in the Lord and in the power of his might. So if alcohol is your problem, God will help you, and you can get out of this problem. Okay, you can get out of it. Just look upon him, set your eyes on him, and he will surely help you. There is nothing impossible for God to do. Okay, he can do it for us. He can do it for you. Heavenly Father, I thank you for this lesson for today, and I know and I pray, Lord, that you will use it to help someone. If there's anyone going through alcohol problem, alcohol misuse, alcohol abuse, Lord, I pray that you will help them. Send someone their way that you will help them to get out of this problem, Lord. It's not really easily done. Okay, it's easier said than done sometimes, Lord, but I know with you that, if they put their trust in you, that you will definitely help them. Let them set their eyes on you and put their trust in you, and I know that you will do it. Thank you, everlasting Father. I worship you in Jesus' name. Amen. All right, I'll sing that song again. Set my eyes on you, put my faith in you, walk on waves, I walk on waves with you, all I have to do, set my eyes on you, set my eyes on you, put my faith in you, walk on waves, I walk on waves with you. All I have to do, set my eyes on you. All right. Have a good day. Kemesiano, mamano, kano, kodino. See you next week. Bye.